ekene m unu ọmụwe ikuku Amanonya na Abagana ikuku Abagana egwu m na alụ gị n'agụ ị na-ene anya n'ụbọchị nketa na Agbalakata-Igwe na alụsị ọbụla alụsị Agbalakata nwere ife ọ na-eme n'ọnya bụ oji ọkụ eri aja ekwu m na ọ bụ na amoosu na-enye gị nsogbu na biznes gị ekwu m gị bịa gbuola alụsị ya ama ọ bụ na alụsị na-enye gị nsogbu na ọgwụ na-enye gị nsogbu na amoosu na be nna gị na-enye gị nsogbu na-eme na ị na-agala n'ihu ekwu m na ịbịakwute alụsị ọnya bụ Agbalakata oji ọkụ eri aja ihe ọbụla ị ga-eme ka ọ ga-eme ịbịakwute alụsị nye ihe ọ na-eri ọnwa onye ọbụla na-ata gị amoosu na be nna gị alụsị ga-egbu ọnwa onye ọbụla si na ị na-agala n'ihu na be nna gị alụsị ga-egbu ọnwa onye ọbụla si na ihe ị na-eme ada enwere isi ọwụlụ mmụọ ọwụlụ mmadụ na-anọchiri gị ezi ọbụla ọgwụ ndị gboo gwọrọ ọwụla ọgwụ ndị agbara ọfụ gwọrọ ọbụla alụsị ekwu na alụsị ga-egbu ya n'ọnya bụ oji ọkụ eri aja ekene mụ n'ọla mmadụ na anya na mmadụ a na-elikọla ivi ya n'ọka alụsị ka ọ bụ ihe ojii ihe egbu mbọsị nkwọ ihe eyi agọrọ mbọsị nkwọ ogbuo mbọsị eke alụsị ya ga ogbuo mmadụ ọba anyị n'iru n'ohe m kwuru n'ụbọchị nketa na ọmụwụ ikuku Amanonya na Abagana ikuku Abagana na egbu n'iwu na ozugbo esu ala mmụọ na ihe na-akpata na mmadụ a na-agala n'ilu ma amoosu na-akpata na mmadụ a na-agala n'ilu mmadụ a na-apụtara ibe ma amoosu na-akpata alụsị ga-eme ọgaranya chụọ mmụọ ọbụla n'ochi ezi na ndụ ya ọgaranya pụta ife n'ohe m kwuru n'ụbọchị taa anyị na-alụ ewele na-alụ ọtụtụ ife dị iche iche eji wee mara anyị ekene m n'ọmụwụ ikuku Amanonya 1 of Abagana isi nweta n'ekwentị 07062127288 ekelekwa m Hola,